Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana or become Market. Abụ m onye isi nchụaja n'Ugochi tubelu na temple. Anyị na-agba afa family n'Igbo ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja n'ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about ndị Ogbanje. All you need to know about ndị Ogbanje. Kedu ndị bụ ndị Ogbanje? Ọdọ Ogbanje abụrụ ndị ọjọọ. Ogbanje abụrụ evil spirit. Kama ndị Ogbanje bụ ndị akpọrọ ọlụ. Yes. Ogbanje bụ mystics. Ndị ihe na-eme na ndụ ha bụ ọgbara Igbogharị. Onye akpata na onye aghọtara ya na wee ike si na onye awa onye Ogbanje. Ogbanje abụrụ name. Ogbanje wee tu onye nnọrọ mene si wee dekata anya n'ihe na-eme na ndụ onye a. Si na onye a na ndụ ya gbaragharị na ọ na-agba nje na ọ na-eje na-apụta na-eje na-abịa. Ịghọtara ya? Yes. So ịkpọ Ogbanje bụ ụzọ esi wee na-akọwa ndị a ndụ ihe na-eme na ndụ ha dị omimi. Ogbanje abụrụ ihe ọjọọ. Enwere ndị Ogbanje mmiri, nwee ndị Ogbanje enu ala. Ndị Ogbanje wee mystics. Ndị Ogbanje bụ ndị akpọrọ ọlụ. Ndị Ogbanje bụ ihe na-eme na ndụ ha gbara ofekegharị ewee kpọ ha ndị Ogbanje. Ọ bụrụ na i sonyela anyị na nkụzi taa, ị ga-aghọta ihe kpatara anyị ji ekwu gbasara ndị Ogbanje na ihe niile ị kwesịrị ịgba. Mana bifo anyị gaba n'iru na ya, echefuna na aja anyị na-achụ n'igwe, aja a na-achụ n'igwe nke ọnwa Junu na-aga n'iru. Ị nwekwara ike isonyere ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja, gọọ ọfọ, kwubie okwu n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and the consecrated group. Yes. Ọ bụrụ na ị chọrọ isonye n'ihe ị ga-eme forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta na-achụ aja na-agụ ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị jee chụọ aja dị iche iche wee chịkọta ya. Echefuna na ọsọ ndị na-esonye na aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya. Ihe onyonyo nchịkọta aja anyị na-achụ na temple adịghị esonye n'ihu akwụkwọ maọbụ n'eziokwu TV maka na ọzọ necessary. Na ka anyị gabazie n'iru, ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi ije ka ịnụ taa, maọbụ na ịchọ ka agbaghara gị afa mmiri emi, maọbụ na ịchọ isonye na monthly prayer, chat me on WhatsApp. WhatsApp nọmba ya enweta m bụ 0805 7837672 maọbụ 0813 8243 871. Ka anyị gaba n'iru. Gịnị ka anyị na-ekwu maka? Anyị na-ekwu gbasara ndị Ogbanje. Mgbe na-achọ ka nkọwara gị ihe bụ ndị Ogbanje. Ndị Ogbanje bụ ndị otu. Ndị Ogbanje bụ spiritual associates. Ndị Ogbanje bụ mystic. Yes, ihe kpatara ndị mmadụ ji akpọ ya ndị Ogbanje bụ nọọ ndị nwere ike ị na-eje na-abata. Ndị Ogbanje bụ ọ bụrụ na ha bịabeghị, ha gbara nje bata be gị, ị nabata ha mee ihe ị kwesịrị ime, ha nọdụrụ gị wee gbanwere gị ọnọdụ. Mana ọ bụrụ na ha jere bata be gị, ọ bụrụ na ị ghọtara how things work, ị nabatara ha, they might leave you. Ọ bụrụ na ekwu okwu ndị Ogbanje, mma akpọ onwe m n'ọmụnwa number 1 ndị onye Ogbanje. I'm proud to be an Ogbanje person. Mma akwụkwọ sayensị eji ama ndị Ogbanje. Yes. Ịrụta ka nkọwatụrụ ihe na-eme na ndụ ka ịghọta. Dịka isi mara na nkụzi ma mara ka iji ihe ọmụmụ atụ obere ihe gasị wee kọwara gị ihe na-eme na ndụ. Ka nkọwara gị, ifunugo newly born baby within days, weeks, months. Yes. Ị na-ene nwatakịrị ahụ anya. Nwatakịrị as he is still connected with his or spiritual forces ya ndị otu ya. Ndị merie dubatara ya n'ụwa. Get it? O nwere ụfọdụ ihe nchọ ka nna akwụ, mana mma na-eweta bit by bit ka iwe nwee ike na-esonye. Igwe etu esi mmadụ si ewe otu, igwe friends, ndị gị na ha nọgasị na klọb. Etu anwa, ndị gị na ha na-erikọ na ndị gị na ha na-ekekọ. Etu a ka esi nwe ha na mmụọ. So, ọnwụ na iwe onye Ogbanje, etu ahụ mgbe ị na-achọ ịbịa n'ụwa, etu a ka ndị otu si wee sị gị durukwa gị wee dugido wee dubata gị n'afọ nne gị, durukwa wee dubata gị n'ụwa. Ọnọdụ etu ọ na-abụ ọ bụrụ na mmadụ na-eme travel, ikwu ya na ibie na-eji obodo oyibo edurie wee pụọ na bus stop ma ọ bụ durie jee ebe ọ ya aba moto ọ ga-eji wee menya moto. Etu a ka o si wee dị.
So ndị ọgbanje gị bụ ndị otu gị ya spiritual associate n'afọ mkpọkọta. So oge na ha nwere ka ha kwuo, ndị gị na ha na-egwukọrị, ndị gị na ha na-ekekọrị, na ndị gị na ha na-erikọrị. Ị ghọtara ya? Have you observed nwatakịrị amụrụ ọfụ? Ị nwere ike nwatakịrị amụrụ ọfụ nwere ike na-eme ka ọ na-alahụ ụra. Ọ nọgide etu ifi obe akwa, ọkwa eziokwu. Ọ na-awa obe akwa oge anyị rụtara m, nne m ya sị, chigwarịa, onye etiri chigwarịa. Ị ghọtara ya? A na-acharị ya. Yes, o nwekwa nwatakịrị ya ọ na-etolite. O nwere nwatakịrị bido aga ije ọfụ, ya na ụmụazị ibe na-egwu egwu, nwatakịrị ibe etie ya ife, obewa akwa. Nwee ndị ya ọnwụ na okenye n'ebe a nọ, nwatakịrị ibe etie ya ife, ọsị ya chigwarịa, ghọtara ya? Ife o chigwara ndị ọrịkwa. Onwe nwatakịrị ya bụ ọ na-arahụ ụlọ etu, ọ nọgide etu efu ya, ọ mụọ ọsmail ya. Ejikwala onwe ihe na-eme na mmụọ. Ihe abụnya na ndị otu ya na-egwuri egwu. Yes. Mana ọgbanje nwere level. Yes. Enwere ndị bụ ndị ọsụ ndị otu. Nwee ndị bụ ndị special ọgbanje. Mana achọrọ m ka nkụ a specialize ihe gbasara ọgbanje. In the spiritual realm, enwere kingdoms, enwere realms. Ị ghọtara ya? Yes. So etu a ka ọ dị na mmiri, ka mma were mmiri mara gị atụ. Enwere ndị ọgbanje mmiri, nwee ndị ọgbanje Eze-Ana. Nwee onye bụ onye mmiri, mana ọ bụrụ ọgbanje. Ọgbanje dịkwa iche na onye mmiri, ọ bụrụ onye ọbụla bụ onye mmiri bụ ọgbanje. Nke ọ dị. O nwere onye bụ onye mmiri bụrụ onye ọgbanje. Ya bụ, ọ nọ na the two group. Now, ọ bụrụ ị chọrọ isetụrụ ya ndị mmiri, ma adịghị esetụrụ ndị mmiri, setụrụ ndị ọgbanje. O nwere ndị bụ n'ọgbanje Eze-Ana, nwee ndị nọ n'ọgbanje mmiri. Ọ nyabata na onye ma anya ya, bụsị ahụ ọ na-esetụrụ ndị ọgbanje gị Eze-Ana. Ka ọ na-esetụrụ ndị mmiri gị. Ma ọ were iwe onye ọgbanje mmiri, bụsị ahụ ka ọ na-esetụrụ ihe niile. Ka avoid esetụrụ ndị agbagba ụgwọ. Mana ihe na-achịkọwara gbasara ndị ọgbanje, enwere characteristics eji ama ha. Ndị ọgbanje ewu ndị obiọma. Ha bụ ndị na-ebute luck. Yes. Ndị ọgbanje, imetụ onye ọgbanje ọfụma, obi dị ya mma n'ebe ị nọ, gaa nwebe aṅụrị. Ị bụrụ nwoke, i wee na-achọ nwaanyị, chọta nwaanyị onye ọgbanje, ọfụ gị n'anya, efi ya n'anya, unu na-ebi ọfụma, ọ gaga ego gaa nwebe aṅụrị. Maka na ụbọchị ọbụla obi dị ya mma, o wee kpọọ nna m ukwu, ka ị na-eje njem a, na ọ ya gasịrị gị. Na ihe niile ekere ka erubere gị isi, na ndị gị na ha nwere appointment ka ọ nọ ya wet. Etu a ka ọ ya dị. Mana ọ na-abụ n'ụlọ, ụfọdụ n'ime ụlọ na-anụ ọgbanje, mana ị marọ what you stand to benefit. Ọ bụrụ na ị mata ihe ị kwesịrị ibenefit na ọgbanje gị na onye ọgbanje nwere, ka ekwuo, wee gaa nwebe aṅụrị. Ọtụtụ n'ime ụlọ mụtara ọgbanje na ezinụlọ dị iche iche. Mana ị ghọtara ya, ị dị eme ya obi aṅụrị. Instead, you are calling that ọgbanje names. You know what you are doing? You are provoking him or her. And by provoking him or her, that ọgbanje might decide, you are provoking that ọgbanje where you decide to leave your family for good. Ị dọkịta asị na ọ nwụrụ. Ị ma na ọgbanje siri ike. Ị ma na ọ nwere ọgbanje ndị si na ihe gbasara etu ha si wee bịa ụwa. Ihe ha ṅụrụ n'ụwa ha. O nwere one lady, my account officer na GTB bank. So ejere m Nnewi the other day, wee na-ajụ esi ya. Asị m nọ onye a na-agwa gị bụ onye na-ahụ mbata na bank, he attend to me everything, but mụ ama na onye ọgbanje anyway. So mbata na ọ na-enye m ha, ọ na-achọ ka m spend ihe more than necessary. So ya ka m jere ebe asị na asị m na aṅụrị ụkwa sị na aṅụrị gịnị na-eme ọyara ahụ m ghara ịmazi. Edago ọyara ahụ m ghara ịmazi. Asị m na ọya ọkwa na ọjọọ sọ ọ na relieve from leave. Ihe ọzọ ha nọ na aṅụrị anwụrụ. Na-ajụzi na mmụọ gịnị mere ireta asị m na ọgbanje. Mana ịmago ọ na-akachi ụka aja. O mere ihe o kwesịrị ime anyways. But ihe na-achịkọwa bụ nke a, by the way. Ndị ọgbanje ha bata n'ezinụlọ gị na nwatakịrị, mgbe aha ka nwatakịrị ka ị ya agba. Enwere many signs. Enwere ndị sign nke ha na-ebido n'ụmụazị. Obido n'ụmụazị ọ na-afụ ihe. Mgbe ụfọdụ ndị otu ya nwere ike na-abịa, a na-eyi ji ya. Ụfọdụ nwere ike na-abịa,
ọ na-eme ka conversion. Ụfọdụ nwere ike ha na-abịa na-asị aha nwoke kere ihe anyị na ukwu, nwaanyị kere ihe anyị na ukwu. Ọkwa anyị kwuru na ịbịa na be ndị a ha mee gị nke a ma ọ bụ nke onye nataba ọgwụ ihe anyị kwuru. Mana ebe nkịta ọtọkụrụzie gị chọzie ịnọrọ anọrọ, ha abịazie na-asị abịa ka hapụ famili a. Ọ nwere ike ọ bụrụ na ịmụtara ya, ọ bụrụ na ọdada anwa ije na-akpụ ya isi ma ọ na-emetụ ya aka n'isi, ihe respect ihe gbasara dada. Mana ọ bụrụ ofeke niile na-emetụ dada aka, if not isi ga na-awụ ya ahụ, anaghị ya ahụ ọkụ. So o nwere ike na-ebe ije ụlọ ọgwụ asị na nwa ọkwara malaria ma ọ whatever, mana ahụ adịrị ya. So ọ bụrụ na ịma ihe dị na ya, ịsọ nsọ na ya, mee saraka dị na, mee ihe ị kwesịrị ime. Mana o nwere ike ọ bụrụ na ụnụ abịa ụnụ a na-ebuli na-ekpoje na nke pastọ, ofeke a na-ebikasị ya aka n'isi, na-emekasị mmanụ na ihe niile ụnụ na-ada eme. Nwatakịrị amekọtazie datịn, ndị otu ya na-abịa gwa hapụ ndị a ka ha pụọ, mana gị nwe ide anụ ya, bikọs na iwe ofeke ide anụ ihe ha na-ekwu, ha na-agwa ya hapụ ndị a ka hapụ. So e nwere processes onye gba anya ya wee bịa ichukwa ha ịtago mee ihe niile ị kwesịrị ime wee yọọ hapụ ya ka o mee owuwe. O nwere ka esi eme the process, then emesịa ya. O nwere nke na-awụ ọgwụ na oluo ọ daa anaghị aka ya onye ahụ ihe n'ihu. Yes, eleta m when I was born, Ogbanje bụ nke m gbagota mgbe ọ bịa na-eme like that ya nwa, o wee sị gịnị na-aya akanye m ihe. Ọnya bụta ị na-eme anya ebe ya afọ ebe akanyere m ihe. One of the great dibia na be anyị gbaa ka m ebe a. Yes, so ihe na-ekwu bụ na ndị Ogbanje nwere early sign. Enwere nwatakịrị a nwere ike ọ bụrụ nwatakịrị ya bụ ime ihe iwe wee ya, ọ ga-ije ahịa data enweghị ya eleta. Ọ bụrụ na obi dị ya mma, o wee bụghị ahịa wee sị gị ahịa ọma, gotakwara m igbe afịa, ịfụta dị ije ahịa ileta ezigbo ego. Enwere early signs, and o nwere ike mgbe ahụ ka na-etolite, o nwere ike kọọrọ ụlọ maọbụ ihe gosiri ya. O nwere gosi na ya furu ebe onye anti onye na-eto anwụ isi akpụchi ọnụ ọga. O nwere ike after few weeks asị na anti onye anwụ. Ihe kpatara ụfọdụ ji akpọ ya Ogbanje ero nwere ike ihe ahụ o kwuru a na-eme, okwucha ihe ome, okwuo nke ọma ome, okwuo nke ọjọọ ome. Then ụfọdụ asị Ogbanje a ikwukwa ịkpasuo ya iwe, okwu ọkwọ ịya afụ ịpụ imerụ ahụ akpọ ya Ogbanje. Ihe ọ bụghị onye ahụ mistik, onye ahụ mistik. Ihe gbasara ya ihe dị omimi mere ihe gbasara ya nya ka ejikwa mistik. Ihe gbasara ya gbara ndị mmadụ gharị, ọnya ka a na-akpọ Ogbanje. Ogbanje wee mistik, Ogbanje wee mistik. So ọ bụrụ na ị mụtara Ogbanje, pay attention. Ihe eji enweta ndị Ogbanje bụ echụpụrụ ha aja, imesara aka, ịsọrọ ha nsọ a na-asọ. Ọ bụrụ na ị mụtara Ogbanje, o nwere Ogbanje ahụ amụta, ọ bụrụ Ogbanje bụrụ dada. Ịfụ na ọgba na ntotu group. Ọ bụrụ na Ogbanje bụrụ dada, mmadụ agwara gị ị kwesịrị ịma na ị ga na-asọ nsọ, na ọ bụrụ onye ọbụla ga na-emetụ ya aka n'isi. Onye ọbụla ụfọdụ ofeke metụta ya aka n'isi, isi awọbịa obebe akwa. Ịghọtara ya? Mgbe ahụ onye metụ dada aka n'isi, nye ya ego. Ịghọtara ya? Ịmụta Ogbanje bụrụ dada, ikwena ka ofeke na-emetụ ya aka n'isi. O nkwado ndị nwe Ogbanje mana ha bụrụ dada. Yes. So mana ihe dị mkpa na ya bụ na-asọrọ ya nsọ, asịsị sọrọ ya, na-emeri ya saraka. Mgbe ọbụla efuru ya ọ nọ nwayọ, ya ekurie ya nne m kere ihe wu ya na-egwusi ya egwu, obi na-adị ya mma. Ị na-apụ na-egotari ya ihe, obi na-adịghị adị ya mma. Ị ga na-afụ ego, nweta ma nke kapere mpe ma nke ka bugoro ebu. Nke bugoro ebu ị na-emegha na obi na-adị ya mma, sisọ na oji obi aṅụrị wee sị ishabi wee wuti na ọ dịgoro gị mma, ọ ga-adịrị gị mma ka nte ya. So ndị Ogbanje bụ ndị o doro anya na ndị a nwere ọkpụkpọ anọ, nwere mmụọ so ha. Ihe gbasara ndị Ogbanje dị very mysterious, telling you. So gịnị ka m na-ekwu maka ya? Ogbanje abụrụ evil. Kwụsị castigate onye Ogbanje. Ọ bụrụ na ị mụtara Ogbanje, bido kpọwa ya dozie afa mkparị, maka na ụnụ niile na-akpọ ya Ogbanje na-akpọ ya Ogbanje with mkparị, with disrespect. Ị na-ekwuche ndị otu ya si ifro famili a mụtara gị na ya, ịfụ na ha na-akparị gị bịa hapụ ndị aka ịma anụ ya, maka na ị bụrụ Ogbanje nwere okwu dị gift elu ihe a na-ekwu. O nwere ike a convince ya oso ha ọnya bụ na iduzuo nwa gị.
mana ọ bụrụ na ị bịa na-egosi nwa care na-egosi ya love, onwe mgbe ọ nọ nwaanyị jekwuru ya petie ya obi adị ya mma, efu ị na-eme etu anwa ghara ịda akpọ ya ajọ afa na-egosi ya na ịlọvụrụ ya, ifu na onwe ihe ọbụla abịa gosi ya ọ bịa gwa gị. O nwere ike onwe na-abịakwute mmụọ na-abịakwute ọbịakwutechi ọbịa sị mọmị nwaanyị a na-abịakwute m n'ọbịa ma nwoke a na-abịakwute m n'ọbịa ọ na-akọrọ gị ihe mana ịgbọjegharị ya osensie na ya dịrọ free n'ebe a ọ kwụsị ịgwa gị ihe ọbụla, and that is very dangerous. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ihe nkọwa gbasara ndị ọgbanje, ihe ị kwesịrị ịma na saịn eji ama ha, ma ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere, ma ọ bụrụ na ịwụ ọgbanje ị chọọ ịchụkwa ndị ọgbanje, o nwere ndị bụ ndị ọgbanje bụ na ebe ihe eje chụrụ ha aja bụ na-akpọ okalete, ịghọtara ya? So onye gbara afọ ahụ amazi ebe a ga-achụkwa ndị ọgbanje gị, na ndị ọgbanje gị ndị a ga-eje chụkwa na mmiri, maọbụ ndị a ga-echukwa na akpụ, maọbụ ndị a ga-echukwa n'elu ala, etc as case may be. Chat m na WhatsApp 08057837672 or 08138243871. Asị m ndị ọgbanje ibe m udo dịrị unu. Anyị ga-esi n'ike n'abalị n'ike n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Asị m Amaka mere nwoke mere nwa. Asị m na onye na-achụ anyị ga-ada. Asị na anyị ga-eje n'obodo anyị ga-adakwazi n'obodo. Ihe ọma meela anyị. Ihe ọbụla anyị na-eme bụ ihe anyị ji enweta ihe anyị na-eri, ihe anyị ji azụ ezinụlọ anyị, ọ ga na-abawanye. Asị na anyị ga-adị ka echi onye echi adị agwụ agwụ. Amaka meela ụlọ n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, ike na-esi n'aka ya bịa. Ya mesịa na udo dịrị unu.